Ụmụnne m ya dịrị unu na mma. Ihe a nwa nọ nwoke Master Prophet. We are working the one the Biafran people, Biafran spiritual leader. Sopuru Chukwu. Sopuru Chukwu Ndi Igbo na ndị ezumezu ha niile. Ọ ga-adịrị anyị na mma. Ihe ebe ọbụla a na-achọrị anyị na-ebugharị ndị Igbo. Ndị Hausa na-egbu, ndị Yoruba na-egbu, ndị ọcha na-achọ anyị na Ghana, na-achọ anyị na Cotonou, na-achọ anyị na Cameroon, na-achọ anyị na South Africa, a na-achụkwa anyị n'ala Igbo. Ndị Igbo na-egbu ndị Igbo modern ndị ọzọ. Ihe na-eme anyị agbagha aka. Ọ maka anyị ahapụla Chukwu so n'ihe ndị ọcha butere, arụ ndị ọcha butere. Onye dere Bible, English Bible translated ya sị na onye ọcha edere there na ọ na-akpọ ntụli. So ndị Igbo hapụ na arụ ndị ọcha butere, laghachite n'otu okpukpere chi ala Igbo na ndị ezumezu ha. Nna anyị, most of our parents are good people, but emere ha mistake na ịkpọbata anyị na this okpukpere ndị ọcha gburu anyị na ndị Igbo bilite n'ụtụtụ n'ụra so that ka anyị mezie obodo anyị ka anyị nwee ike nwere onwe. If not, anyị ga-enwere onwe. Laghachite n'otu Chukwu, ndị Igbo na ndị ezumezu. Ndewo.